Ndị be anyị ndewonu, anyị abịala ọzọ n'agbata nke abụọ. Jee chọọ ife ya alụ. Look for a skill for yourself irrespective of your educational level. Skill is different from education. Ka anyị gee ntị ka anyị nụrụ ife nwanne anyị nwoke Mr. Williams Alfred aka jee chọọ ife ị ga-alụ. Mr. Williams, you are welcome. Thank you, my brother. Daalụ. Ndị be anyị ekene m unu. Ọmụnwa bụ onye ahụ unu m na-afụ na social media na-eme kọntentị a na-akpọ gaa chọọ ife ị ga-eme. Anyị abịakwa n'ụbọchị dịka taa itinye ọnụ n'ụtụtụ ife na-eme na obodo anyị bụ n'ala Igbo. Okay. Ọ bụkwa n'ala Igbo ka ọ na-eme ọ na-emezi n'ala Nigeria. Eziokwu, mana my vision bụ ma ihe mere m ji wee mebe that kind of content bụ ka ndị be anyị bụ ndị Igbo ghọta na o nwere ife ndị nna nna anyị ahụ lapụrụ anyị bụ usoro anyị sopozuru iso wee na-aga wee lapụzi ya na-emezi ife ndị ofe mmanụ, na-emezi ife ndị mba ọzọ bụ ihe ndị ọcha wetara anyị. So ụmụ ihe a mere m ji wee bata n'oge awa wee sị ka anyị kọwaa ya ka ndị be anyị wee mara that na o nwere ife omenala ndị be anyị na-eme bụ aka ọrụ eji malụ ndị Igbo. Ọ ya ka m ji wee bata. Ama m na ọ na-eme n'obodo anyị bụ Naijiria mana mba ụwa ndị ọzọ, mana nke m ji aka m wee na-akwado isu ka m kwado ndị be anyị ọtụmasị ndị youth, ụmụ ntorobịa na agbọghọbịa ka ha ghọta na itinye aka na ajọ ife adịrọ mma, kama ka onye ọbụla gaa chọọ ọrụ aka amaka. Ọ ya mere m ji wee na-eme ya wee na-asị na ndị be anyị bụ ndị Igbo ga-aga chọọ ife ha ga-abụ. Daalụ my brother. Okay. Ụmụnne m unu anụgo ka o si ezo ka ya wee igirige si ayọ. Obere ajụjụ nwere ike ịjụ gị, just little few questions mma ajụ gị ka anyị dagawa na nnekwu, maka na a na-ekwu okwu ịmụ aka ọrụ dịka o si gbata otu isi ekwu based on the youth. Ịbịakwawa akwa mụwa mekanik mụwa fon mụwa nke ya adịlefa agidigi n'ọnụ ndị be anyị ma ọkwa nke ndị bụ na-asụ. So kedu ụmụ obere aka ọrụ dị easier, like ụmụ nwaanyị abịa na ụmụ nwaanyị girl can easy to get or work and train herself, sustain for her life? My brother, okwu gị amaka maka na ị na-anya n'ihe na-eme n'ọtụtụ ụmụ agbọghọbịa ewezi n'obodo anyị bụ ala Igbo kịta. O nwezi onye kwetere na ọ ga-agbavu mbọ, o nwezi onye bụ nwaanyị topụtagolo agbọghọ kwete that na ọ ga-aga ka ọrụ ọ chọọ ife dị aṅa ọ ga-eme wee na-enyere onwe ya aka. Onye ọbụla na-achọ ọzọ gịnị, ihe ndị oyibo na-akpọ isi life, that is ụzọ ga-agarị ọsịsọ, fast money. Ama m ka ị na-aghọta okwu na-ekwu. So ụmụ nwaanyị agbọghọ dị n'ala Igbo, o nwere ọtụtụ ihe ha ga-alụ ga na-eme ha na-akwado ha n'ihe ọbụla ha na-eme. Ị na-anya n'ihe ụfọdụ kịta na ọtụtụ ndị gụsịrị akwụkwọ, otu esi dowezie ala Igbo kịta na investment nkwado ọbụla nne na nna ga-enyebere nwaanyị bụ ka asị ya ga-agụ akwụkwọ. Ọ gụzi ya na akwụkwọ pụta, ihe ọzọ a ga-asị ya bụ gaa nụọ di. Ekporozie ife niile akpọ onye n'isi nwoke, ana ichekie the rate otu ụmụ nwoke sizi anwụ kịta aha afụfụ because nwoke tonite ọgbawa mbọ baa skuul, ọgbawa mbọ zuo owe, ọgbakwa mbọ pụta ochebekwe ka ọ ga-esi nụ nwaanyị mee nke a. Ụmụ nwaanyị ndị ahụ a na-amụta kedu ife ha ga-eme wee kwado nwoke? Akwana ya ka o ji aga pụta, o nwere oyibo a na-aga sụọ nke ikpeazụ a, nwaanyị abala mba, ime itinye nwaanyị jụọ ya what can you bring to the table? Ọ bụrụ problem. What can you bring to the akwaba gị iyi? Anụ m ajụkwa, anụ m single. Aka m anụlụ nwaanyị mana m na-agwa gị based on experience. Ihe a bụ ihe m fugo n'anya m ji wee sị mba, anyị ga-atinye ọnụ n'ihe a ka ndị be anyị mara that na o nwere ọrụ aka dị iche iche ọtụmasị ụmụ nwaanyị ga-alụ wee na-enyere onwe aka wee na-echezi mgbe difa ga-abịa, because a sị na nwaanyị bụ gịnị onye inye aka. Ịghọtago? Mana ụmụ ya anyị ga-eji nwayọ
wee wepụtasịa ya so that mgbe m ga na-aga njem ị na-ewepụtasị ọrụ dị iche iche ọtụtụ ụmụ agbọghọ ga-amazi ọrụ nke ha ga-emenwu otu ike ha la. oke ụmụnne m na-anụgo ka ya ụgbọ amara si aga. ụgbọ ga-echọ ife ihe eme, bute oche gị nso, onye yutu ọbụla draw come closer. na anyị na Mr. Williams Alfred aka ga-achọ ife ị ga-eme. anyị ya nọ n'oche. Yes, Mr. Williams, you are welcome. thank you. Daalụ maka ịnabata m n'oge awa. Yes. Ị na-ajụba what they will bring to table. Ka ebe na-asa gị. Nwaanyị jụrụ sị ya, what will you bring to the table? Kedu ife ị chọrọ ka ọ saa gị ebe onwe ha aka ọrụ? A ga-eri akwụkwọ ịgụrụ? Ọtụtụ mmadụ, ọtụtụ ụmụ okorobịa na agbọghọbịa gụchalụ mahadum, ha dị thousands ewetebe ọrụ. Kedu ife ị chọrọ ka ọ saa gị? Onye gụrụ yunivasiti pụta onwe ha aka ọrụ, ọ bụrụ isi ka ọ ma akpa, ọ bụla akwa ka ọ ma akwa, ejobịa kedu ife ị ga-bring gị to the table? O nweghị ihe ị chọrọ ka ọ saa gị na-abụlọ ka ọ kpọọ gị iyi. Ọ ga-akpọ gị iyi because ị na-eche ya anya na mmanya niile jụọ ya ife ọ ga-eweta. Ebe a sịzi na ụmụ nwaanyị bụ oriakụ. Anyị erizi mma eri. A ga-eri mma eri? Ama nri mma eri. So nwaanyị ọbụla ị jụrụ ga-achọ ife ị ga-eme, ọ na ị jụrụ ya sị ya kedu ife ị ga-eweta na tebụl, ọbaba mba chekie ya ọfụma onwe ha aka ọrụ. O serutebe £1 o dowe n'akpa ya. Mana ọ bụrụ na ị jụọ ndị anụ a were aka ọrụ kedu ife ha ga-eweta na tebụl, na ọ bụrụ na ịkpọbata ha asụ nwunye, ife ha ga-asa gị erike because ihe agba n'aka ejiri ugegbe eni ya. Ịghọtago? Onye ka m na-akọwara gị n'oge awa. Ofu ajụjụ bifo anyị achịkọ nke ụbọchị taa maka na oge adị ọzọ na nkere nke ahụ nke agba ịbụọ nke agba ịtọ ga na-abịakwa. Nke m mego experience otu isi wee mee experience nke ịjụ ibu anyị weta na tebụl. Nke m na-agụ amanibu ngo ndị ojent 2K na 3K imit ngobe. My brother, a ga-akọzi akụkọ maka ojent 2K? Mekaneve advice. Advice m ga-enye ndị ojent 2K ọkachasị na ife a ndị oyibo wetara ya na-akpọ social media because ebe ahụ ka ọ kacha. Maka na n'ime social media ọ bụ ihe a na-akpọ fake life. Mmadụ ị na-egosi onwe ya n'ife ọbụla. Ọ ife juru na social media. O nwere ene ka isi pụta na-eme ofu ihe onye nke ị gwara na hi, hello, nne, instead onye ga-asa ihe ọnụ jụbakana gị ife anyị na-eme kedu ka ị si eweta ego, ọma mgbu ya n'isi. Ọ ga-afụ gị na as ka ife ndị oyibo na-akpụ ya oil and gas in social media. So na o wetego onye ọ ga na-akpọ mgbe ọ nidiri ego. Ha na-afụzụkwa ya as business because ijụkwa mụ n'ụzọ nke ọzọ. Onye nọ na social media yọọ mmadụ 20 ojent 2K 2000 out of mmadụ 20 ka ya pụtara out of mmadụ 20 mmadụ 10 ya in a day o mekikwe 20,000 comfortably. Onye ha aghọtara bụ na onye anyịnyọ were kọs ọ na-anata because onye ị na-ayọ ya ihe gị ihe maha ihe o bu n'obi were na-enye gị sọm na afọ ya na a na-ere onye adagolu m ụmụgwu. Ịbụ na ndị gụrụ ị na-agụ akwụkwọ nsọ a sị gị na Chineke na-agọzi onye na-eme gịnị na-enye. So ọ dị obu onye na-enye gị kedu ife ọ dị n'obu were enye gị because ọtụtụ ndị bụ ụmụ nwaanyị anyị kịta na ha believe na mmafa na alụfa abụrụgo their selling point. So na abụdere ịmara na mma budo ife adị na ngada ị ga-anata nwoke ego. Mana ọtụtụ nwoke ụmụfụ nwoke ndị ma ife a na-eme apụlọ ife a, they are just giving you because na a na-eme ife ahụ akwụkwọ nsọ kwuru. God loves what? A cheerful giver. So mgbe ha na-enye gị o nwere ndị na-ekpe ekpere n'ime obi ha, God ka m na-enye onye a si na-eyi enyemaka m na-enye onye a bunye m elu. Ịmara indirectly ịmara ekpere mmadụ kpere n'ime obi ya wee na-agwa na-enye gị 2K ọ na-enye gị iburu nkwụgharị na-aga before you know it onye ahụ aghọkwa onye ahụ. Maka onwe dị ife dị iche
ndị buru efere pụta na main road na-anyụ ayịyọ na onye nke nọ n'igwe okwu nke ndị soshal midia wee na-anyụ ayịyọ. O nwere ife dị iche. The same ayịyọ bụ ayịyọ. Ayịyọ bụ ayịyọ, my A beggar is a beggar. A beggar is a beggar, no matter how you want to paint it. Okay. Okay. So ha ga-akawa alụ lapụka na ife urgent 2k, gaasị ma agwụgo, data ma agwụgo, nna anyị alụ a na-asịgasị asị na-enweghị isi na ọdụ n'ime obi gị makwa nke bụ eziokwu. Because before mmebe ife a na-eme ebugo m mmiri dị iche iche, egwugo m mmiri. Abụ m graduate, abụ m graduate, mana m enego ya ọrụ adụlọ. Ebe m ike ịbịa fụta tụkwụlan akụzigo m nkụzi, mana ego a na-akpụ na ndị nkụzi pempe nke nwoke isi na ọ ga-eji wee bụrụ mmadụ. Mwepụta ka m pụtara ejezi m mebe ajọ ife mba Ije chọọ ife ya alụ. nga chọọ ife mma alụ, my brother, wee chọta ya maka na amụ m ọtụtụ ọrụ m gasị. O weche nke ndị federal gọọmenti ngacha mụọ, ọ na federal gọọmenti ka m mụrụ fotografi na eme. So mụọ nkịta ka m ji eri nri, mana pipụl na-afụ ga-asị gị ha ọdịnarị fotografa. Mana ihe m ga-agwa gị gịwa bụ onye na-asị ọdịnarị fotografa, ana m eche gị mgbe ị ga-eme event ka ị mara ego na-eji eme event. Aka m akụziri gị ka esi ese foto, gwa gị uru ise foto ba, gwa gị ego a na-eme eki na foto, so that ịfụ onye ọbụla bụ kamera kwuru na-ene event iyie respect ịdụrịa. Ọ bụ m ka ọ la m n'ọnụ, nwanne m nwoke. Igbo ibe ruta. Daalụ my brother. Nnọọ. Daalụ nwanne m Ndị be nwoke. anyị na-abụgo ka o si wee zuo wee gbachaa nke agbata nke ịbụọ n'ụbọchị taa. Chebilikwa na anyị maka the third one. Jee chọọ ife ị ga-eme, ma biko echefukwala na mgbe na-adịghị anya m ga-abata n'igwe okwu a na-akpọ TikTok. M ga-alaiki ka m na-afụ unu na live ka ị wee nwee ike wee gwa m ife ahụ ị na-alụ na-enye gị what your daily bread ka esi sụọ ya n'oyibo. Chebulunu m na TikTok, na-agasikwa enyi ike na-esonu m na TikTok maka mgbe ga-abịa mgbe anyị ga-ebido bupụtebe ife a, and ohere ga-adịkwara gị ime ime ndị oyibo na-akpọ advert. Okay. Advert maka ndị nwe ibe na-alụ. Jekwanị chọọ ibe unu ya alụ.